na to na ya ogen ta bu mbago di bia na mba ne di na mbogi na de to ngopo heba ke pa mi na mba di na emen to no po heba ke na mi na mba uwa zurike ihe dara ịma zo biko ọkọ ezinụlọ m wee zuoru gị ike bịa o ji atụ gwa gị nne m ga-agwa na lekere mmadụ ma bata n'ezi gachi ebe ahụ wasịrị ike arụ adịghị mma biko parụkwa ya dowe ebe ahụ biko kwa mụ na ndị mmadụ abịaghịkwa ịkọ akụkọ nkọzi a na-abịakwanụ m ikele mmadụ mana onye bịara igwe okwu amarụgo onwe onye marụ na ọ nọ na-efe efe na-agba ọgbọ na-anyụ anyụ n'abalị akpagbuchicha mmadụ na-amụsụ ya lekwe ezinụlọ m onye atakwala maka na ịta ama atọ ọzọ imekọta tatakwa ada m nwaanyị otu isi taa ya nke ịta ya ọzọ ị gaghịzi atazi ọzọ n'ụwa gị maka na ntawa ga-atawa ata nga atafu ọ ga-afụ n'oge elo kpọọ ga-agbọ nyụọ ga anyụ Ugomma ọwụ ya ahụ iji si nọ n'ụlọ kụrụkụrụ ike pam biko na ata nwa ga amụsị ata nwa ga amụsị onye hijiri bịa nga onye ọbụla rikwa ajụjụ onwe ya ọdụo mma biko lekwa mkpa abụ m lekwa enwekwa ha ji n'ebe ahụ akpa ọkwa ngo maka na nwa gị nwoke na-ata amụsụ amarala onwe ya Ugomma kpachara anya gasị gị kpachara anya gị a sị gị kpachara anya gị ọlụ n'otu shibu n'ozu onwe gị bata na be m ya wụ di m nke ịhụrụ ị na-abịa kparị na-awụwa shọndụ ka nwatakịrị afọ na 7 ọwụ na ibughị ozi onwe gị pụọ ebe a m kwụọ gị heti nka kropan ọ naanị gị ka agba zụtara n'obodo olee ihe ọwụ dị n'ụdịdị naanị gị ka agba zụtara n'obodo a n'ụdịdị ga eji akụ nnọọ ihe tika atakwanụ gị ije atala gị ata mụọ ga-amụ kwụọ ga-agba oloo akpa uche gị anwụrụ mana ihe m chọrọ igwe unu gabanụ m ntị o ihe m bịara igwe unu ebe a bụ ụwa zuru ike ịmakwa na ụwa gị ga-ezu ike atakwala nwa m ọzọ ihe tọkwa gị na nwa je leta mchigara na-enweghị nwanne m ya gbawakwa gị ịtakwa famili m ọzọ ada maka gị n'iya ya ụmụaka jiri n'aka ma ọ bụ ha ruo okwu aka ọzọ ya aga m apịcha ha dị m oke n'otu ọgịrị ka ha mere Chineke ụtaba juru eju echi gara aga ụmụ juru ya ụkwa nke dị ebe o meela abalị ise ha na-abịa wụrụ ya Chineke jide aka biko mana nna ya ịdịkwasị ọnọwụ maka ndị ahụ ndị were amụ egbu na ọ na-menwekwaghị ịzọ ya ma makwaghị otu ofu mmadụ na-atọ ana m asị gị jiri ụmụaka aka kemgbe Krismas ndị mmadụ na-enye m ego ana m eji ya tụrụ nkata ha nwa tụta nwụrụ ha na ya wụrụ nke ha hụrụ ahụ ewu awụpụ biko jide aka ịmana nna ya ihe mere nji na-ajụghị m ịdịkwasị ọwụwụ ịmana ụmụaka dị obere ibeba m na-agba amụrụ John na aha mefune amamihe ga-eji na nwụrụ eme ma ha ji na anya pọtị ama onye na-one ha na-asị agaghị weta amụrụ mana amara m ha na-agwụrụ ụtaba jide ha aka ma ọ gbọtụ ahụ ha ruo maka ihe m ga-eme ha ntị ga ya ọ ga-agbagbu biko nna ya agbakwara ha aka ime ụmụaka ntị adịghị ha na mma ọgwa ka ha hapụ ipe gbakwatuo gị biko nsogbu adịghị ha eme m ụzọ na ha ma gwazie ha anụ biko ewekwu n'iwe hapụ ha mụ ga-etisa ka mpịa
Mpịatụ ụgbọ ka ihe ga-apịa ya taa ọnwụ nwere ka gwa ha emezi nna ya zụtọziere gị abụrụ o biko bịọrọ m ha jide ha aka nsogbu adịghị ha hei kemgbe ihe ụmụaka na-eji itinye m na tọpụ n'ebe a jọn aha m efe bịa ka onye n'ime unu were anwụrụ ogbe efi ụgbọdala unu ọgụgụ ụgbọ ka m hụrụ ngodo na-agba ahịa ọnụ kpakpakpakpakpakpakpakpa ajọ m na ọchịchị na ntị agachi unu ka onye na-enwe onye nwere anwụrụ ogbe efi ndị egbule eleghị anyị ga-eji ụtaba mee ndị ahụ nwere ka onye ga-eji ụtaba mee ị na-achụzi m ajụjụ ngwa ije onye m ajụjụ ga-asa agakwa ya ka onye n'ime unu were anwụrụ ogbe efi ka onye n'ime unu were anwụrụ ogbe efi ndị egbule ka ị mara na m atụ asị ahụzi m onye asị ị na-atụ asị St. Michael Holiness Michael ọmụ onye asị ọkwa ya anụ m sodo na-ewere anwụrụ ya unu ga-agharịsị mama Nkechi were ego na ga-arụ asụ ite ọkwa ya mgba amefule gawụta m apịpịa bịa ihe ama pikachu na mgba nida na gị site ibido gba anwụrụ ka imi gị ji sambara ka imi efi onye imi efi bịa ịgbara ọkwa gị gba sambara m ike gị shut up ma sara m ike gị ebere gị bịa iwu nwa ọjọọ abịa ka ihe na-ebe agwa gwe na-ebe agwa gị bi na-ebe agwa come on bịa dobe gị mme gị ihe m kwụọ gị ihe ime na agba mecha ihe m gwuo gị egbuo dobe gị mgbaji were ka gị elu ụmụ ọjọọ ndị oshi ndị ohi ahụ oke a ma enweta gị ọkwa gị nwa onye ohi ahụ nna nye ogbe efi biko were iwe ebe ka amara ha si ụbọchị ọzọ m ga-apịgide ha pasị otu esi azụ ụmụaka azụpụta ha n'ihe otu ahụ eze Chineke emere nụ m ndị obodo a gịnị nụ ebube anyị anwụọla ebube ledu n'anya ebube elehu a ìtọ́gbọ́ ẹ̀ n'azụ ụlọ ìtọ́gbọ́ ewu n'azụ ụlọ ọlọ́pàá ya. ngwanụ jee weta sepụta ala arụọla m onye mere nke emego alụ Ugomma kedu onye bịa zụrụ ewu ndọrọ hie ka onye bịa zụrụ ewu ndọrọ ebe a hai amada biko onye zụrụ ewu a wụọra m ya chen n'olu jota were ọrịa gbajie ya mụọ awụ ebube na-azụ ewu onye oshi eshi ebosi bịa buru ewu m zụrụ gaa rie mbanụ ebube mbanụ leda n'anya ewu nka ahụhụ nka were na-eke n'ebe n'ihe egwe ya
ya wuru otu egwu a mụ na gị ihe niile anyị nwe ka e nyegoro egwu a ewu dị ime nche na ọ ga-amụ ejima isi ya mụcha ka e buru ya wee jee afọ igwe ka e jere ya ụmụ osu Ugomma onye zuru ewu a arịa ego n'ike mbe ọ kpachie ya ọ ga-akpachi ya akpachi ọ dị mma. Kedu na ihe mere ụmụ obodo a unu wee ji na-akpụrụ m n'ọnụ biko ọkwa mme kịta asị na Ugomma abịala onye si na ihe ọma adịghị ya mma ihe ọjọọ kpọchukwa ya ihu wee bi ebi onye si na m agaghị enwe aṅụrị na ndụ m Chineke nna m akwa ya rubit onye ọbụla si na m agaghị ara ndụ ọ ga-ebu m ụzọ were nwụọ ọnwụ ike nna egwu ebe ka isi buru ewu na-abata n'isi ụtụtụ ọ gịnị gbasara gị ọ dị ka o nwere ihe na-arịarị gị n'isi ya nga ajụkwa gị ajụjụ n'ụlọ ọzọ ihe ọ pụtara kemgbe abalị ikwu mmadụ ahụghị anya gị bata n'isi ụtụtụ ma buru ewu na-abata bịa o nwere ewu furu ni ka o nwere ke nna gị ọkpọ anọ na vileji o nwere ka ya furu ni nnukwu gị bịa na ewu a bụ ewu a were ya mere pepe sup ọkwa pepe sup dị ụtọ n'ihi na o nwere ndị na-abịa mitin ebe m ọ masị gị ga-ewere nnu were ga jụọ ya ọ ga-ewere kedu ahịa ma gị ahụ ị na-eji etinye n'ime ha were ga jụọ n'ime dị pepe sup mee ya ka ọ tọọ ụtọ ya na anụ ihe m na-ekwu anụla m mana nna egwu na shut up Ugomma ọ gịnị ịkwụkwọ nzu ike n'ụlọ gịnị ka ị na-akwụgharị gịnị ka ị na-enweghị ịchọ ikwuo ya ị na-akwụgharị ka onye amị si bọma lọta ndị ahụ jere bọma ha ka m mma ebube ndị ahụ jere dị bọma ha ka dị m mma ọkwa kwuru si na okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọbụ mana okenye nke gị nọ n'ụlọ ewu niile anwụchara ọkwa gịnị mere ijegojele ada ahụ ada anyị nwaanyị ebere ka m ga-esi lee ahụ ada nwaanyị ebere kedu ihe m ji ahụ ebere eme o nweghị ihe iji eme ịhụgo ahụ ebere ka ịhụ otu esi wee tụtụrụ ebere nwa gị nwaanyị tagidie mịa ya ihe niile wụ ọbara na ya n'ahụ ebere ya na-emezi logologo lee nụnụ mụnwa atụtụrụ m bọrịa m ka ebe a na-abụ anụ ezi ọwakwa sọsọ m ụmụazị niile nọcha n'agbata obi anyị a niile kpata kporogodo erichasịchala ha rie ha amụsụ eche ka njọ gị unu enweela ndị na-abụ anụ n'obodo a ndị na-ebe anụ unu enweela enwekwara onye na-ebe anụ onye ahụ tiri na-ere anụ kịta ọbara na-asụ ụsọ ụwa zuru ike ụwa nke nnọọ ihe o ji ezuru anyị ike ewu ọbịa ka tụtụrụ ọbara anyị mịkpọsị anyị agba ejego m jee egwu ya na ya sepụkwa aka n'ụbọ ka ụbọ wee hapụ ibuteri ọrịa maka na o si n'ezinụlọ m ka ọ ga-anọ na-eperi na-abọkasị mgbolie ya elu abọnye m ya n'ajọ ọhịa ọ ihe nsị ka m bịa gwa gị maka ejere m bie ọ chụọ m ọsọ kpakparị orio mgbanata nsogbu adịghị mana ya hapụkwa ezinụlọ m aka
enweghị onye nche. Ewu anyị ezuru kemgbe abalị a. O nwere ihe i kwuru gbasara ya. Okenye ṅụjuru mmiri ara afọ ha ka gị nọ n'ụlọ. Onye ọzọ abịa bata gbanye aka vum buru ewu pịam la kemgbe ahụ ịnọ nga agbagbusi ụwa gị na kpekpekpekpekpekpe. Ọkwa ịma ị ga n'ụlọ uwe zuru ike ka m gwa gị kedu ihe ị na-enye onwe gị isi ọwụwa? Kedu ihe na-enye onwe isi ọwụwa? Kedu ihe bụ na m agaghị enye onwe isi ọwụwa? Apụ aka a na-eme ya na-eme. Mba, aga m enye onwe m isi ọwụwa. Mba, aga m ekwe m enye onwe m isi ọwụwa n'ihi na ọwụ ngwere niile, oke niile, amụsị niile, ama agba, ihe niile wu ihe ejiri wee dụọrọ arụsị nnọọ. Ha bịa n'ezinụlọ a, ha ekwere m ike nyụkwasa m nshi n'isi, nyụkwasa m akpara n'isi. Mba, ọ ga-ebe. Iso ka m buru ekwe gagharịa n'obodo gakwa ihe nọ m n'obi. Nkịta ma ihe oli na n'afọ awe m uche obi m oge ruo. Ebube nna apụ aka a na-eme ya na-eme. Ama ihe nọ m n'uche ka m ga-eme. Ị makwana ihe nọ m n'uche? Ihe nọ m n'uche ka m ga-eme. Ihe ahụ nọ gị n'uche ga-anọgide gị n'uche, mmụọ gị n'uche, elie gị n'uche, bụrụ gị n'uche, rọba bụrụ gị vim. Ugomma, kparakwa onwe gị. Kparakwa onwe kịta. Ị na-achị kparị m. Ebe ka ọ gbeje. Kedu ebe ọ na-agbeje? Onye? Agbataghị n'ọsọ. Onye? Agbataghị n'ọsọ. Ụwa zuru ike. Agbataghị n'ọsọ. Ọ gịnị? Kedu nwaanyị akwụghị n'akụkụ ebe? Kedu nwaanyị akwụghị n'akụkụ? Onye? Kedu nwaanyị akwụghị n'akụkụ? Nwunye m. Kpọpụtara nya tupu anyị na-eme ihe m na-eme kịta. Nwunye m. Kpọpụtara nwaanyị a kịta. A na-eme ihe m ji eme kịta obodo a niile azụ aka eze azụ. Ọkwa mana ọ nwunye m. Ọ nwunye m. Ọ mụnwa na-alụ ya. Gwa m ihe o mere. Mụnwa ga-amasị ihe m ga-eme ya. Ọkwa mụnwa na-alụ ya. Kpọpụtara nwaanyị a kịta. Kpọpụtara nwaanyị a kịta. Ụwa zuru ike gee ntị. Gwa m ihe o mere gị. Ọ gịnị ka o mere? Nwaanyị a bịara na be m wee nọrọ n'iru nwunye m nwaanyị nna anụ n'iru nne mụrụ m amụ wee na-akọsọ n'ụwa niile n'obodo niile ma n'afịa na nwa bụ ụwa zuru ike na ha taa amụsụ. Ọkwa ịma na ụbụrụ ụmụ nwaanyị dịka ụbụrụ ewu kacha na onye nke abụọ na ya bi. Ewu ka ya mma, onwe ka ụbụrụ ewu ka ya mma. Nwee ndidi, ụwa zuru ike ọ nwoke ka ịbụ. Bịa gorio ka njụgode gị. Ị na-ata amụsụ? Nsị ị na-ata amụsụ? Ana m ata amụsụ wee sị ka m bịa kọwatara gị maka na okenye ada wee bi anya anọ. Ana m ata amụsụ wee sị ka m bịa gwa gị maka nwaanyị ada agbapụ n'ụlọ ma di ya amaghị. Ana m ata amụsụ wee bịa sị ka nkọrọ ka ịkwa ịmata ihe nje. Ọkwa ajụ ka m jụ. Emụ ihe na-ekwu, ịnụkwara ihe na-ekwu kịta. Ọ bụ na nwunye gị abịaghị, ọ ga-abịa bịa kọrọ ụwa niile otu ahụ o siri gbasa na nna ata amụsụ. Ọ bịa kwuo na m ada atazi amụsụ. O kwuo na m ada ata amụsụ. Bịa kwuo na obi igwe na ndị ichie nye na kabinet ya kwuo na nwa bụ ụwa zuru ike ada ata amụsụ. Ma ọ bụ na o mehie eresi m gị na nwunye gị enwe n'ọnụ adaka. Ntanta n'ewu ị ga-ata ego ezuru n'ori, ị ga-ata ịtakwa anụ ezuru n'ori. Ntanta isokwa wee bụrụ onye ori. Ntanta ịtakwa anụ ezuru n'ori. Ini ko kunyo wala na image ya. Ebe super. Ede kwa shop. Na so kunyo wala from. La no. Para no de. Digo, está. Le no to no. Na ige na ta to ge na kwa ni tu ai. Ba tere wa no ma. Ba mre to. Hey, le go no go. Iwo no ngaji. Na biko chere ka ngwa ngo. Emna ka fọrọ na afọ. Mekpọrọ m ya, emekpọrọ ya ka m ike ji ahịa echi ree ya. Wereze ego ya, were tibazi ebe m ji wepụta nke azụrụ azụ. Ege ji zo ya, ị na-azụtakwa ya nnukwu anụ. Ọ bụ m gwara gị sị ma zụtara gị akwa. Ama zụtara na gị George ne. Mana chekwu ka ngwago. Ị ga-edofukwa nke m ji nye ndị meeting. Aga. Chidi.
Okina na chusiri. Kele Chineke gị. Ọ bụrụ gị na-etinye mma n'ime aba, mma pụrụ isi ga. Kekwe ihe iji na-eme m ji na-agba ka ụmụaka akpọ nsiri ike. Achọghịkwa m ụdị ya, emekwala ụdị ya ọzọ. Kekwe ihe bịara na nọdụ n'ala. Biko nọdụ ala. Kekwe ka ime n'obi agbafugo m. Ihe kante babutere nte. Ịmakwa na echere m ọwụ ndị ohi anaghị na obodo ahụ. Onye mere njigba ọsọ ụdị ọsọ mgbara. Ndị ohi eji ha enyi ha ga. Wazirika nọ n'obodo a. Wazirika ibi ya n'obodo a. Mana ibiri n'obodo ya ama ya na akọrọ ya. Mana ndị ohi na-ezuzi n'ụtụtụ. Ha na-ezuzi n'ehihie. Na-ezuzi n'abalị. Nke abalị wụ ha bịa ha eburu bugbo gị n'ime ọhịa. Na ha bụ ụdị nke ahụ ka m na-ekwugodo. Mana gịnị bịara? Ihe m na-agwa ya ọbụla mmiri mara mmanwụ. Ewutara m igu n'isi. Wazirika butuo n'igu ka ewu hụ ụzọ ta igu n'ala ga-eburukwa ya n'isi ewu na-ata gị igu n'isi. Mmiri fara m n'eze. Wazirika fapụ mmiri nọ n'eze were mbesi fapụ mmiri anọghị n'eze ka inwe ike na-ahụ ụzọ. Egbuna Ọ gịnị mere? o nwere onye a ga-eme ihe mere achịcha ihu adịghị ọcha. Nwunye Ebube bụ Ugomma nya o tere mpaka ọ kwara m isi edeghị mmiri. Wazirika ọ gịnị ka o mere? Nwaanyị eburugo afa wee gbasaa n'obodo a niile kparara dum. O nweghị ihe ebubo na-ebo m na m na-ata ya amosu na m na-ata ya winchi. O mekatara sịkwuo na m na-ezukwu ya ma ori. Chineke! Wazirika gaa n'ebe a na-akọrọ m ụdị ha. Ị ga-ejere na ka igwe ga-agwa n'igwe n'ihe nwaanyị a gwara gị tupu nwaanyị abịa buru anyị busa n'obodo niile. Ọ bụsago Egwu ga-ede asụtọgụ ọ bụsago ụmụaka niile na-asịsị na m na-apụta amosu. Ya bụ ihe na-ebusu kịta. Dekwe mgbe eji blọkụ tụgbuo gị. Agwụkwa gị ya, dekwe mgbe eji blọkụ tụgbuo gị. Dekwe gị ya bụ igwe ha. Wazirika ọwa nọ ebe a kpọrọ gị ya mụsụ. Kekwe ihe nụ na-ele anụ ka ọwụwọ ka onye Ugomma anụ nọ n'ime efere a Ugomma alaka ga-akwụ isi ka isi na-ele ihe anya. Wazirika ọ dị ka ọwa goji gị. Nwaanyị m siri ịma nwaanyị m na-ete onye a tetere ite. Lekele na arumo ndị egbugo m. Wazirika obi anụ. Gịnị wụ ihe? Lelu arum. Awụ na mụ ndị adịgokwe bi nọ. Nna ilegodo arum. Legodo nke m. N'olu.
onye a na-abịa na-ata mụ na nwaanyị ma amụsụ n'obodo a ofu mbọsị enwe ga-aga ya ma nlata ya ji aka wọrọ mgbọ ọ mụ na ya nna ya bụ na Bọlachi n'otu ndị be gị ka ị bịa n'ụtụta udo Chọma nwa m ewu m zụrụ gbara agba buo ha ezuru ya ọkwa ewu a ka m chọga ị chọọ naanị ebe niile hụ ya agachala m ogbe anya niile gacha enweghị ebe mụrụ ewu si ama abịa ebe abịa lee ma otu ewu si baa nwekwa ego m hụrụ n'ele anya nwe na ewu n'ebe a ya nakwa na akpa ego bịa ọgịnị mere ha ọgịnị ole ndị ehi ọga egbula nọ ya ana m olu unu n'azụ si mabala ihe mere ahụ ewu m zụrụ gbara agba m nyejuru afọ gbara agba ha ezuru ewu ọkwa ka m chọrọ ha bịa Ebube ị rụtara anyị na-arọ n'abalị Egbuna aghọtara m ihe ikwu ee olee otu ji lecha nnọọ isi niile nọ na obodo a onwe ebe ọzọ nwere ike garịrịkwa n'ọbịga tipa bịa nọ ga-abịa jụm ajụjụ ewu Egbuna achọọla m ewu a chọọ ya elu chọọ ya ala n'ime ogbe anyị a niile ahụhụ m ya si ama abịakọ ihe abịa chọọ ma ewu enwe otu ịma na ewu ma enwe otu ochi gbere ifeta bịa nna ya Ebube nye bụ otu nwunye gị ji kọọ enyi nwoke ụwa zuru ike sọwa amụsụ ịbịakwa ebe igbo mee ihe ewu onwekwa na ebubo hụ nọ n'ihe nne nweta obi nsị gị alachi ya bịa ndị ọwụ ihe ebe ọwụ ime ọhịa ihe ọwụ ebe ewule ji akpata nri mesị ọnụ ma mgbe emeghị ihe emere ibe gị ị gara ịgbanwe onye ohi ewu ma mara sị ịkpọrọ m onye ohi ewu Egbuna ijikọ aka gị bụ onwe gị oshi ewu o ijiri aka gị bụ onwe gị oshi ewu o he m na-ekwu onye zuru ewu ma Amadioha ga-awụ ya chen n'olu o onye zuru ewu ma arịela aka na ike mbe ọ ga-akpachi ya ahụ Egbuna ebe ịkpọrọ m onye ohi ewu ngwachi ebe alawa aga m ala kama ọ gwara gị ọgbọ gị zuru ewu m onye zuru ewu Amadioha ga-awụ ya chen n'olu ya wụọ gị n'oche ole bụ ụkwụ ya hị nọ ya wụọ gị n'oche na wụ ka afọ gị ahụ tipa ahụ furu gị bịa nga ya furukwe gị n'ọgawa igwe ije maka ọnụ nwunye Ebube jizi aha m akụ mgbịrịmgba nwunye Ebube bịara na be m n'iru nne m na iru nwunye m wee sị na mụ na-ata ha amoosu na mụ na-atanye na nwa ya amoosu onwekwa amoosu na-ata Ebube onwebekwa mgbe Ebube ji sị na na-ata ya amoosu na ọ bụ Ugomma na nwa ya nwaanyị ka a na-ata amoosu Ugomma ejene n'ime abịa wee kọsa na nna ata amoosu nke mere na nna anaba ọrụ mbọsị a wee kwa ụmụaka na-agbara onwe ba bọọlụ ka kwetọ bọọlụ kwa na-agba wee kpọwa m ụwazirike amoosu ya ka m sị ka m bịa ngwa ụlọ na okenye ada awọ n'ibi ya anya anụ nwaanyị ada agbapụ n'ụlọ ma di ya amaghị ọ bụrụ na m amaghị ihe m ga-eme Ugomma kama na asị ka m gbachi nkịtị ka m bịa kpesagodoro ụnụ ka m nụta m ihe unu ga-ekwu tupu o nwezi ihe m ga-ekwu ka m atụrụ ụsọ na ya amaghị agba egwu ma ọ bụrụ nke na-eru uru bakwutere ya ọsọ ya amaghị agba na ya awụwa ekelekwa m unu ekene m Ugomma enegofe ụwa zuru ike kedu ife iwe egwu maka okwu igwe ndị iche ekele biko eziokwu na mụ ga-abịa ụwa zuru ike mana agaghị m ebe ahụ ga-akparịa ya agakwanụ m ebe ahụ ga-agwa ya okwu ọjọọ akpọkwanụ m ya amụsụ mana ihe m gara ebe ahụ ga mee bụ ịgwụ ya biko ya emekọtakwa na ọzọ taa nwa m nwaanyị ma ọ bụ mụnwa ya tazi na nke ọ tara ezugo ọ gwụchago ihe m gara ebe ahụ Ugomma nna anyị ihe anyị na-ekwu
o doro gị anya ihe ibiri ịgwa anyị ebe a ijikwe n'aka kedu eziokwu nọ n'okwu a? Nna anyị, ihe m bịara ebe a kwuo taa doro m anya, ejikwana m ya n'aka. Nna anyị, mgbe ọbụla ụwa zuru ike bịa n'agbata obi anyị, maka o nwere onye ọ na-abịa afọ ebe ahụ, ọ bịa ya fụ ha na-ada m nwaanyị ebere, ọfịa ya aka n'isi, odide ya aka n'isi, nke awụhụ nke izizi, ọwụhụ nke ịbụọ, nke o ji wuru nke ịtọ. Ọ fịacha ya aka n'isi ahụ, ọkwa ada m nwaanyị arahụ n'ụra, ọrụ ahụ ha n'ụra, ndị amụsụ abọrịa ya kerie anụ ya, ebere binye. Igwe ndị ichie na-ahụ nwa m, na-ahụ ya otu o si wee takarịcha ya ahụ, ọ bụ ọkwasị ya ma mụnwa. Ihe m bịanụ bụ unu bikonu ya ọrụ nụ m wazuru ike, ya kwenunu ka anyị nwazuo ike, ya kpagbu n'emo ezinụlọ. Igwe ọ gwụchakwa ka ọha m n'ọnụ. Ndị ichie mma mmanụ ekelenu mma mmanụ kwenu ụgbazuru ike, ekele m gị na ịwụ mmadụ inwe ezigbo obi iji buru okwu a bịakwute igwe na ndị ichie, maka na wụrụ onye ọzọ onye obi ike obi ụfụ ya aga ya na nwaanyị ya Ugomma aga n'ụwa imetara nke ọma, mana okwu anyị ga-enyocha ya ruo ya n'isi, mara nke mere eme mara nke na-emere eme. Mana ihe m ga-ekwere mkpa bụ na n'obodo anyị a, ka nwoke ka nwaanyị ka nwatakịrị ka oke mmadụ agaghị akpọkwa gị amụsụ. Onye nwa anyị anwa egburu anyị ọkwego nkwụ ya dị otu ahụ. Igwe ekele m unu, ekele m unu. A sị na nwata kwuo ọnụ ọsị na ọgwa gbuo okenye n'okwu, o wee bụrụ ya Ugomma. Igwe n'ịmakwa na okwu a nụwe na-ekwu maka ụwa zuru ike kịta na okwu a siri ike kpọnkụ na ebubo anyị na-ebi ya achọpụta na eziokwu adịghị ya n'ime, ị ga-ata afọ dị ya. Maka abịa mmetụtacha okwu anya n'ụwa zuru ike na-abịa afọ mmadụ, ndị agbata obi gị, o metụ nwa gị aka n'isi, nwa gị na-akpọ ụra amosu atazia. Akụkọ iro ka ị na-akọrọ ụmụaka ka ọ bụ gịnị? A sị na m achọrọzi nsogbu n'obodo anyị a, maka enwego m nsogbu ebe dị iche iche site n'ife ụmụ nwaanyị na-ekwu. M wee sị ụwa zuru ike ekene gị maka okwu anyị wepụtara, mana ife m chọziri ịgwa anyị kịta bụ biko ịmara ife ọ bụ na ị chọrọ ka Ugomma nwunye Ebube meele ka obi wee deludu ka ọnụma gị wee na-achị azụ ruo ya kịta ọ ga-emele gị ya. Igwe ndị ichie ekene m na mbụ Ugomma na-ewere ekwe je nwakwakwa n'ezi nwa n'afịa na mmụọ bụ ụwa zuru ike aha ata amoosu komkom ka otu. Nke ọzọ bụ na-ewezuka na nwoke na-eji ego na ibu akwa ibi ya, asị ntị bụ ime isi Ebube di ya ọ nwere ịkpọ anwụ, maka na ewezuka Ebube bụ di ya n'akụkụ kịta efu nwaanyị a nkue ibu ya ahụ na-adị otu a apịa by force, maka na ọ bụ Ebube bụ lada bụ mbube nwaanyị a jigharị. Ugomma ya aba n'ime afịa goro ime ewu ise kara aka, ewu alaghala, ewu darụ na ga-enwe mpi krọsụn mpi, ewu ya abụghị nwanye aka n'ime ya aka gaa n'ime ya ise ga-ego ime mgbaji ọgụ mgbaji darụ na alaghala ya ga-arụ na ọ bịala be m na-ekuru mmiri na drọm kwa ụbọchị, na-ekujuru mmiri na drọm, okwu vidiyo okwu onye ofu ọnwa, ọ bụ na o mehie
nka ọ bụ ihe ebe ọfụ n'ezi akwa ndị chekere m ichekere m igwe anyị anụkọ ife ibu ma lotekwa egbuo maka iwe maka na mgbaalụ bibu ọkụ ji gbaala ite gba ife dị ya n'ime mana isi na efe ugo mmanwụ yobe ga-emere gị n'ife anụnwa ọ bụ n'ime ume dị agha n'obodo a asị gị ma ife dị etu a ị ga-emekwu ya ugboro 15 ka m ga-eme aga m eme echi ija ife niile ụwa zuru ike kwuru ebe a ị ga-emegbodo fancha ka nke a wee bụrụ ife nkụzi nye ụmụ nwaanyị anyị ka ọfa ife amarọ ka nwaanyị dị ekwu maka ya ka udo zuru oke wee bata n'obodo a wee sị ife niile ụwa zuru ike kwuru otu a ka a ga-esi eme ya ekene m ụwa zuru ike ụwa sikwuru ike o egbuna maka mụ na nwunye nna anọzi n'ụra na-eme ihe agbajiwe maka mgbe anyị ji eteta ụra ọwụ na mmiri ejina drọn anyị anyị weziri tanka na-agbara anyị mmiri in fact ihe ga-anọzi every day ga-awụzi Christmas ebe ị nọ oge ọbụla na ihe nọzi bụ Christmas ịjụgoro isi n'ọbịa ị na-eji akwụkwọ kpọrọ ọkụ klaasị ka ntị ehicha otele ihe nọzi na ahụ anọgide tanka mmiri abịa wụjuru gị adekwu ka ahụ egbu ụwa siri ike o nke a bụ akụkọ ochie ochie n'izu ụka ole nwaanyị ọma Adamme daalụ ike ụwa zuru ike na-egbu na ndị ajọ mmadụ enyi abụọ ama ama n'ime obodo ndị ajọ mmadụ egbu na abụ onye ori ọ na-ezu ewu ndị ajọ ụwa zuru ike na ọ jọrọ njọ ọ na-ata mụsu ndị ajọ mmadụ ụwa dị egwu onye megide gwa m na Ugomma ga-emegide were isi ya were buru mmiri na-abịa echuru gị mmiri ya that is otu otu na-aga tolotolotolotolo n'oge megide mee ya aga m ekwete ka ọ bụgodị nke mmadụ nke iji zi ekwe gaa n'obodo niile na-arịọzi gị arịrịọ ụwaziri ka isiri ike na mmadụ ụwaziri ka isiri ike na mmadụ nwata bekee ụwaziri ike adịghị ebu ọnụ enweghị mpatu onye tara ya ụwa siri ike o mana ụwa siri ike kedu ihe mere nnọọ nwaanyị a ji lecha nnọọ anya n'obodo a niile onwe onye ọbụla ọ tọrọ aka ọ gị ma onye ọ tọrọ aka ihe mere na nji na-agwagwọ gị enyomikwu onwe gị enyomie lekwe ma aka gị ma ọ dị ọcha ihe anyị na-ekwu okwu ya n'ihi na nwaanyị atacha ahụhụ a abịa chọpụta n'aka gị na o nwere ka aka gị ji magọọ egbuna ga-amakwara si nsogbu ga egbuna ozugbo egbuna ọ naghị eruo ama afọ azụgo ihe ha abịa ebe m ịkparị m anya m ekwuru na mụ na gị bụ enyi ịbịazi ebe m na-akparị m ọ dị mma egbuna ọ bụrụkwadị na enwee ka esi gagide o wee bụrụ na ego niile na-efu n'obodo a na ngụ nwa m anya anyị na-ebe na-akọ ihe gbasara na Ugomma ga-akọrọ akụkọ ewu Ugomma na ewu bụ otu ole ihe gbasara Ugomma na ewu ewule nnọnọ niile nwekwara ofu ụdị nke obodo ofu ozi ka ha na-ebe zobe m ka nzobe gị ibupụtakwa nna m ebupụta nke na-agba mana ịma ihe mere ihe gbasara nnụnụ ahụ ndị ụta ma ọ bụ ndị na-agba nta gị gba ha egbe agbaghara ma efe nna Ogbuefi itebe ụra
Isanaji. Gbaghara m otu ọbụla m siri mejọ ma nke mma ụma mee ma nke nna amaghị ụma wee mee biko ana m arịọ mgbaghara kwere maka Chineke gbaghara m biko ewezinara m iwe o biko nna anyị biko zi anyị gbaghara m Ugomma ewu ole ka ijiri bịa? Ofu ewu a. Mbaji ole ka ijiri bịa? Mbaji. Ị bịara ịnwa m ọnwa? Mba. Ị bịara ka ịnwa m ka ị mara ihe m ga-eme? Mba, Chineke ekwekwana. Mba. Ọ gịnị ka igwe na ndị ichie ya kpebiri? Igwe na ndị ichie kpebiri na gị ga-akpụtara m ewu ise, ewu gbara agba. Ewu ya bụ ijikọrọ aka manye n'imi aka gaa n'imi. Gị kpụtara m mbaji ọgụ mbaji ọ mara aka na ọ bụ otu aka ọ yara agbụrụbi yara ọnya. Egwu ewu ekweghị gị bụ ogiri sie n'ofe. I wee tọrọ jọrọ jọrọ wee bịa be m wee bịa were mpimpi ụtalị ya wee ji. A na-ekwu na mpimpi ụtalị nọ ka ị chụtara. I wee kpụrụ ewu afọ na-asa ewu kwachi ọkọ ji. Ya kpụtabara m ka iri ewu kwachi ọkọ ji ka kwachi ọkọtọ m. Ya bụ na nke bụ onye na-achọ m ị na-achọburu ihe ga-eme m gboo gboo. Mba. Gụmụ ị na-anwa m ọnwa. Mba. Ị na-anwa m ọnwa. Biko nna anyị. Biko nna anyị n'enunu ndị nke a m weta ihe adịghịrị ezinụlọ m mma kemgbe abalị ole na ole. Ndị nke a m weta ejikwenu m jeje bite ego njijere zụta ya n'ahịa. Biko nna anyị biko eji m Chineke wee na-ayọ gị gbagharụzianụ m o biko. Ihe na-esiri gị na ezinụlọ gị ike kịta aka bụ mbido maka na onwe ha agwụ ọbụla ha siri m ọnụ ga-ajụ m ọdụ. Ihe na-esiri gị na ezinụlọ gị ike mana na mbụ ị nwere ihe kịta ị nwezi ego iji egokọtasị ihe igwe na ndị ichie nyekwu mana ị nwere ire gị gbara asatọ ị na-akụ ire mgbịrịgba gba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 
ka iji meje nye ka ị gagidere kụgide ọnụ gbamgba maka ị nwere otele ị na-ekwu n'ọnụ ọ na-apụghị n'otele ngwaziri ike bụ ebụrụ onye iji ata akị mbụba dike ọ natara dike mma arụsị na-enye nwoke na nwaanyị nne onye ụwa na ụwa niile na-atụ egwu dịka m iwe were m na iwe na-akpụtọkọ m onye onwe ogwe sibe mpụọ sikwabe mpụọ sibe mpụọ biko nna ya di m ewere iwe biko mere ugo m mebere biko nna anyị ilekwa n'anya ọ gbalịala ọrụgodo sọsọ mmiri ọ na-ekwutere anyị kwa mbọsị ọkwanụ nwaanyị ibe m ka ọ na-emetụkwanụ m n'obi biko ọ bụrụ n'uche m aga m asị ka anyị chefuo ihe niile ma ya bụrụ onwe ya lawa biko ana m ayọ gị biko ụlọ ọmaka ịdị ị mana ihe ịdị abụghị ndụ maka ịbụ ọrụ ọkụkọ ọcha mara mma na ugbere eche na inwere obi nwere ebe obi anụmanụ ịmụkọ ọkara mma na ejere nụrụ ewu ya karịa ịmụ onye dịka eje nụrụ ewu nnakpụkpọ ụra mụ na ewu ya nakpụ ụra echeri na o nwere ihe eche ewuo afọ na ya ha chịkọtawa ihe nwere
ihe agha chịkọtawo ihe nwere otoro gbabara gị gbagbuo gị agbagbuo afọ sagbuo gị afọ sagide gị sapụta gị ọkpụkpụ dị n'otele gị echere na ịbụ mmadụ maka ihe ha agọtawo ihe nwere nnukwu apị n'ọnụ ọzọ enye gị oche nyere ugom nnupịrịrị n'ọnụ enye gị oche nyere ugom tupu adị m asaghị anya m tupu adị m amụchi anya na-asaghị anya ịchịkọrọ na mkpụtara ya ichere ebe apụọ kwụrụ iwe atọ na asa ụkpụrụ ya si ebe apụọ achọghịzi m biko gị ahụ onwe uru biko gị abara m si ebe apụọ kịta nna ya ogbosi asị gịnị mere isi ụmụ gị esokwe ha ọmụ ọzọ egbu na amaghị ihe m ga-eme maka ụmụaka ụtaba ma amaghị m ọnri ọụta ụmụaka hapụ ihe ha ga-ewere ha agaghị na-agwụkọrọ ụtaba bịa ole ebe jọ na ama ha mfule nọ amafule ole ebe jọ nọ ọ fụtakwa ya fụtakwa ebe ahụ ọ nọ ya gbakwa ebe ahụ ọ nọ bịa ọkpọkpọgo m nso na akpọkwala ụtaba ogbefe aka ọ ngwa bụ ya ka onye gara were ụtaba ogbefe ndị egbula eziokwu ama m kemgbe anyị kụchara anyị ihe owu onye nkwe kọbata n'ime ụlọ ahụ ọzọ ya hụrụ sị sọgụ na-aba n'ime ụlọ gara ọgwụkwara ụtaba ọ ga-awụsị gị ndị onye na-ebe ụtaba oge wara ajọ ajụjụ ga-abụ isi ịlagodo onye dibịa lekwesị gara ma ihe nwere eze isi nwere ịlagodo onye dibịa onye were ụtaba ogbuefi ịma ha John isi John Bravo ngwa gbigbe gị n'ala gị ahụ taa ka ị ga-akwụsị ohi ụtaba ahụ ka m bịa mechie anya gị mmeda ma nweta ihe aka anya gị egbuo gị ụbọchị ọ ga-echeta na ya tinyere oso n'anya ọ gaghị aka ga nwụrụ ụtaba ya bụ enwe ihe o mere ya ahụgo arụ n'obodo a kedụkwanụ nke Ugomma bụzi ekwe aga ọwụzi awụde egbula akọ na-ama ekwe ọwụ n'ọrụ ya ma ugbu akwa maka o bụzikwa na ekwe aga n'ụtụtụ a lekwa nwaanyị a chọrọ ịgwa m n'iwe onye ọfụ n'obodo a ị nụrụ na Ugomma jere na nke ụwa ziri ike wee fee nwoke akwụ fee ihe na-ada efe efe bụ ụbọchị nne ya mụrụ ya si na ọ na-apị ya musu igwe na ndị nze wee nye Ugomma ntaramahụhụ si ejegharịa n'obodo gwa ha n'ụwa ziri ike abụrụ onye amụsụ ka o nwee ike ijideta iri ya aka nwaanyị mmadụ onye obiọma ebere ka ị na-emere ya ihe a kwesịrị ekwesị onye kwesịrị Ugomma ka ụwa mụtata ijite ire ha aka tupu i kwuo iji anya gị fọrọ hapụzi na-agba ire ka mgbaka na-agba ire tọmtọmtọmtọmtọm ikwuru gaa n'elu ikwuru gaa n'ala ọhịa ekwere ha nụ biko lekwe m ka nla ka ịsịkwa na ị nụrụ m n'ọnụ ọ bụrụkwa m kwuru igwe si ka ngwa ndị obodo igwe na ndị ichie si ka ngwa ndị obodo na uwe zuru ike anaghị ata amụsụ uwe zuru ike anakwa ha ata amụsụ uwe zuru ike anaghị ata amụsụ ihe nna-achọ igwe unu bụ
agbụsị gbaa otele ọmụrụ akọ agbụsị agbaala otele kem ndị nke ọzọ were nụ mụrụ akọ igwe si ka m gwa unu na onye ọbụla a nụrụ n'ọnụ ya n'ụwa zuru ike na-ata ka ọ gbakwa amụsụ na unu na ha ga-erikwa nkịta nwụrụ anwụ ọkwa unu si na agbụsị gbaa otele ọmụrụ akọ ọ gbakwala mụnwa wee kwanụ mụnwa wee mụtakwa akọ amakwaghị m mgbe m ji wee kwuo ya biko ụwa zuru ike ewela iwe maka na anọ m n'ụra ụbọchị ahụ chataghị m ọfụma anya m na-eme baibai ọya ka m jisi ka m bịakwasị gị biko igwe na ndị ichie unu ewela iwe ụwa zuru ike ewela iwe ọ gụchakwa ka ọ ha m n'ọnụ ndị ose akọ mgbe amamsị ya ga-aga zụta ohi na-eke ego maka hụ ebe ahụ agwa enwela di na ebe a ga-agawa n'ọhịa ịgara ịma nshi na-atọ ụtọ ma enye ọnya n'abalị n'ime ọhịa nna anya ogbu efu ịmakwa na abara m n'ime ọhịa ga-atụgbu si m anya ọchị ihe nọ n'isi m bịa isi m a na-akwado ekwu ya lekwu ya ndị agba obi ha nwụrụ m n'aka lefe m yiri m n'ara m efe m ewepụsị Chineke kechiri m ike mama alala gọmi ndị abalị dị egwu baba ebe ebe anyị ga-abalaga Chineke tụrụ m ndị abalị dị egwu wuri kụwa isi ọkwa ya nwere m hụrụ ebe a gbara ọsọ elebe ọ nọ elebe egbule ee biko ihe m tụrụ ịgwa gị bụ achọrọ m ka Ikenna bụrụ ọnụ ya kwuo ihe mere Ikenna ọ gịnị nna ya Ogbuefi ka abụrụ izizi ya mana nke nwudoro etiri m ya ịgba oge mara ya na-alụzi ogbuo efe ya otikapụ ọsọ wee mana n'ihe nwanne ya nwoke mee ya Chioma ọwakwa ahụ o yiri pụọ n'abalị oge ndo hiri
Shut up. No, if I get. Since in the Pumwam, and you would ever. Also, we are with Jereo. Agame no. It's you, Ben. Eboh. Papa. Is new. None. Yet again. You want to you want to. Since I'm not going to one of them through you. And I don't see any of them. We have now. I am so now. All of my shit. Why, second, I saw a lemo, the woman I saw it. I assess what a little has Ganazula. Mahano, so near Ganazula. I'm a surprise. I can't be a child. I'm going to get when you know. Eboh, Kent, or what is you? Or quite him. Or can again with fair. Where? Oh, and I go away because I saw him a law. John can get my wife away. I get Jeff Fowler. Only baggage Jaga. I go to that care, Igwe. My get bishop. I got China and Kigwe. I see a gun and case him. Like Alice, I'm going to Carlos. Alice gave what I have, what money were fair. Kemini, Otis, okay, Jackie, the out Chilefi, whatever, black right. What a it's you, Ben. On a way, she says, Yahweh. You book them. Eh? Give a good to them, you get a gun to gun him. Oh, Massy, go come. You had no poor Ruben Kaga JB. Ruben Keji Janose. Aga meje ihe che woji otu nchotere ya na ga anya ahụ anya ekwe ya adawa nke ebe ahụ aga masị m gba ka ịga m na gị ga-akwụ ị na-achọ ka m chiga nye ma ebe were chọọ biko unu eweli ụmụnne m geenụ ntị ọ dị mma ihe chọrọ ka m nye gị ụbọchị abụọ ma atọ nye m anọ ọ masị gị were ụbọchị 10 ọkwa gị ichi ya na-arụga ichi ibi okwu ọkwanụ asị egbuo ma iwe elie maka ushi asị nga nwatakịrị nnọkwanụ nga nwata jidere odere rie oke ya nọ ebe ahụ n'ihe m na-agwa gị ewerele m na oke na oke ibi ahụ ewerele anya wee gba izuzu onwe ihe ịchọpụtara site taa ruo ụbọchị eke gịgwa m ma ọ gwakwana ya anyị nwere efe jee na anụ n'agbara dome ya ebe ahụ onye nwezi efe ga-ejizi isi ebe eburu efe igwe ọnọbụ ya ọmụ ahụ cheguna Igwe, asị ka m wetara n'ihe onyinye afọ ọma. Igwe ka ibutere nke a. Ebuna, isi igwe tabanụ. Igwe tabanụ. Ka iwekwa ike na-achị anya otu ji na-achị anya. Ebuna. Ebuna ga-adịrị gị mma. Igwe ma gị kwa okwu ama mkpọị. Ma gị kwa. Nwoke ọjọọ ama mfọị. Nwaanyị ọjọọ ama mfọị.
ọ ga na-agalụ gị nke ọma ebe nke a si wee pụta mmaji bụrụ mmaji Egbuna esi ka igwe taba anụ Egbuna ọ ga-adịrị gị mma ndị mmụọ na-emere obodo efe ka ọ ga-emere gị ife adị igwe mpanta n'ewu ị ga-ata ebe ezuru n'ori ị ga-ata ịtakwa n'ezuru n'ori ntanta isokwa wee bụrụ onye ori ntanta ịtakwa n'ezuru n'ori ntanta isokwa wee bụrụ onye ori ntanta egwu na sota ntanta o ndị ichie sota ntanta o ndị nze sota ntanta igwe sokwa ntanta o igwe sota ntanta onye sota anụ ezuru n'ori o sokwa bụrụ onye ori o ndị chekene m unu ndị chekene m unu ọ ga-adịrị unu mma Ikenna igwe ị ga-adị ga-alụkọ ọrụ m nwa na Egbuna zuru ewu ya wee jụọ Egbuna gị aka nri gị aka ekpe wee sị n'unu nwawu ndị ichie mana mụ igwe natara anata uwe ndị Igbo ọkwa na ya ife a wife omenala wee kpọọ eze mmụọ ka ọ ga n'omenala dịka o si wee dị eze mmụọ ọ pụta bata n'obi Chelumo na dogino, chelumo nwanne m. Chelumo na dogino, chelumo nwanne m. Ọrụwe n'omume. Chelumo na kadogiri, chelumo nwanne m. Ifanchi ime sikwala ike. Mmecha ifanchi ime. Onye ọbụla aka ya nọkwa n'ife a na-akọ. Ọ daa n'ebe agwalozu. Ọya ihe anyị chọrọ. O nwere enwe fọchi ikutu bụ mbe ọlụ m. Asị m mba si birizi fana. Chelumo adogilo. Eze m o nwere ihe m chọrọ ikwu. Biko chere. Ndị iche ekele m unu. Igwe ekelekwe m gị. Eziokwu m niile. Ọmụ awụ onye zuru ohi ewu a. Mana ọwụ naanị m bụ onye zuru ohi ewu a. O nwere ndị zuru ohi ewu a. Unu si mkpọ aha ndị zuru ohi ewu a. Nze Ibene iso zuo ohi ewu a. Chere isim ejiri akụkọ kwuo anya chọrọ mgbe na-achọ akụkọ adịghị ka ama nna m na-eshi oge ọbụla anyị ji abụ ya bụ nze ọdịnaka isokwala ndị ezu n'ohi ewu isi dị mma isi o mebiri m ma nwada ihe na-ekwula akpụ na o nwekwara onye ọzọ si ya onu si mkpọ eze mmụọ isi mkpọ igwe isi mkpọ eze mmụọ igwe sokwa na ndị zuru ohi ewu esi na mụnwa bụ igwe ọchị na nwata so wee mee gịnị zuru ohi ewu gwa esigburu onwe na-asị ịkpọkwa ndị ọzọ afọ nke ebere m iwe mana igwe anyị a isi na oso o zuru ohi ewu mme ife gị dịwara ozu isi na oso n'igwe atụ abụzi okwu nwoke igwe ewekwanye nwe na aka gị dị ya igwe ichefuole ehi m mfuere gị mbaradotile mbarada ike ewu ahụ nye gị ebe ụkwụ ya ahụ were nye gị njikọta kelee gị ekele
nze ugbenye agwa gị nwanne m kpara otu ukwu ewu ahụ debe nyekwa ịgwara m na ezitere ewu olee otu ndakwa gị si nzụrụ onye ewu ị jụrụ m ebe m nwetakwara nye ewu oge a na-eri ji ọhụrụ ọ sị na ọhịa eji mere m ji ọhụrụ onye dị ihe susure n'ohi iwu onye oshi ma ọ bụrụ na ọ mara nze ọdịnaka ewetara gị gasị ihe ịlaikere n'ọnwụ ebe ime ji ewu na ebe riri afọ ya na otu aka ya ma kparakwa ya nye m inyere nwaanyị ndị obere ọ gasị nwanne gị enye gị ịjụ ha ajụjụ ebe ewu obodo mma mmanụ o kelenu o kwenu anaghị egbu ọsụkwụ n'igbodo a anyị anụla okwu a anyị ahụla otu o si ada ọgụ okwu anyị ga-anọ ebe a na-egbu ka anyị gaa na palace eze n'ebe igwe ka anyị gaa nọ kparịa nkata otu o kwesịrị ka ọ dị esi na mụ nwa bụ igwe ọchị na nwata so eziokwu mba eziokwu ga m n'ime ya iriri onwe nke iriri ya na mụ nwa so wee lie ewu ekwuru m eziokwu iso rie ọrụ ma asị gadu isi eze mmụọ eze mmụọ eze mmụọ ndị ichie eze mmụọ buru ngwongwo etinye n'ọbọ ndị ichie si ka ị baa n'ime obi ekwu okwu a ndị ichie ekene m unu biko igwe na ndị nze aga m esokwa unu gakwa na palace ka m ike na-ekwu eziokwu a ga-asị gị nkwutekwata n'eziokwu na-ekwu ka m ike na-ekwu ụwa zuru ike na-ebuga ndị ajọ mmadụ enyi abụọ ama ama n'ime obodo ndị ajọ mmadụ egwu na-abụ onye ori o mekwa ọzọ ọ dị m anyị ga-ahụchi ya taa Kelechi jee na ebe a na-esi wetere m ose ọkpọ ahụ akwara akwa wetere m egwuregwu na ụwa zuru ike na-ebuga ndị ajọ mmadụ enyi abụọ ama ama n'ime obodo ndị ajọ mmadụ egwu na-abụ onye ori ọ na-ezu egwu ụwa zuru ike n'ụjọ gaa n'ime ụlọ m gaa ịma ebe m bedo ahụ wetere m ahụ egwuregwu na akwụkwọ ka m hụrụ ya azụ ofu mbọsị ga-abịa anya ha ga-ahụ ntị ha ndị ajọ mmadụ ndị ajọ mmadụ ụwa zuru ike na-ebuga ndị ajọ mmadụ enyi abụọ ama ama n'ime obodo ndị ajọ mmadụ egwu na-abụ onye ori ọ na-ezu egwu ụwa zuru ike na ọ jọrọ njọ ọ na-ata mụsụ ndị ajọ mmadụ okoko ofu mbọsị ga-abịa aka ga-akpara ha ndị omekome ndị ajọ mmadụ okoko ofu mbọsị ga-abịa anya ha ga-ahụ ntị ha ndị ajọ mmadụ ndị ajọ mmadụ ụzọ amụtara anaghị ebeghị dinta chọkwara ihe ọmụta otu esi agba na-agbafughị agbafu na-agbajọghị agbajọ enyi abụọ ama ama n'ime obodo ndị ajọ mmadụ egwu na-abụ onye ori ọ na-ezu egwu ụwa zuru ike na ọ jọrọ njọ ọ na-ata mụsụ ndị ajọ mmadụ okoko ofu mbọsị ga-abịa aka ga-akpara ha ndị omekome ndị ajọ mmadụ okoko ofu mbọsị ga-abịa anya ha ga-ahụ ntị ha ndị ajọ mmadụ ndị ajọ mmadụ egwu na n'ụwa zuru ike egwu na n'ụwa zuru ike bụ enyi ndị aghụghọ abụọ n'ime egwu na-agafe ihe ga-efu ma ozu gị ụtaba ozu ka atago nna gbọ gị na-aza oku idowere ọnụ ka ya ogbefe otele mba ọ nọkwa n'ọra ịdị shọs bụ na-emetebe ya emetebe ya gwa bịa
bịa na kichin ebe usekwu ebe ahụ maka na nkụ ndị ahụ nọ nga ahụ ma ewere ahụ shiri nwa ụlọ ahịhịa ụkwa anụ gawa bịa na gwaghị sị ganya gana aga ka oke ọcha na gwefitelo na ye na gwefi isalachi special design. I'm able to say, a put on my head. Opa, Ezuchakwa, Emaya Machine of me. Emaya Sadia Goja, I'm not going to make Yarima, La Opu Bench. You don't come on with that one, you be out. Obama. Itakwa n'ezuru n'ori ntanta isokwa wee bulu onye ori ntanta itakwa n'ezuru n'ori ntanta isokwa wee bulu onye ori ntanta egwu na sota ntanta o ndị ichie sota ntanta o ndị nze sota ntanta igwe sokwa ntanta o Igwe Sultan